Maazị Nnamdi Kanu gbara m akwụkwọ na court, which is okay. Mana ịchọrọ m ohere a na-agwa Igbo niile na akwụkwọ nwa na-asa agbara m n'ọkwa otu ahụ n'uji hụ ya n'efere mba ụwa ya na social media ka mụ abụkwa Lolo Nneka eji hụ ya. Akwụkwọ ahụ erubeghị m aka wee werekwa ohere a na-agwa Maazị Aloy Ejimakor ji nọmba m, Kanu nta Kanu ji nọmba m, Mee Kanu ji nọmba m, Maswell ji nọmba m. Ụnụ mana ihe m ji na-sound warning na bụ na ụnụ mana barrister Aloy Ejimakor ọwụ social media lawyer ka ọ na-anụ ikpe and ihe na-ewute mgbu enwebeghị nke owin ma nke social media ma nke court. Mgbe a na-achọ ya Maazị Nnamdi Kanu na court, ọ na-aka ala ike ịpụta na social media na-ekpe dị ikpe karịa ikpe ya n'ime court ebe a na-ekpe. Nigerian government lawyers na-ekpe nke ha n'ime court, ya mapụta na social media na-ekpe nke ya. Oluzo wofuri oluzo mana court luzokwe mana social media. Ile anya ụnụ ga-ahụ na ikpe ahụ Maazị Nnamdi Kanu etinyeghị defense. Na appeal court a na-agara ugbu a na adị m sure na enwere defense, mana ha ekpewekwe ya na social media as usual. Ọ ga-ewute m hinne ma ọ bụrụ na ikpe nke m arụkwa na social media maka mma ha ekwede safe ngaghị ekwede ekwe. Ọ na-adị ihe izi ịwụpụta na-ekwu ihe masịrị ha. Oruzie na defending na ha atiwe show me the law. Oruzie na defending na ha atiwe you cannot try me under a repealed law. Ha na like public sympathy. Chefuo na public sympathy cannot change the law. So maka ndị na-asị m evidence nke a, don't worry. Ebe agbara m akwụkwọ na court ọwụrụ na social media and m ga-aga zaa ya na court. Ụnụ ga-ahụ na for some time adị m scarce na social media. Ana m enwekwa ihe ndị ọzọ m na-agbagharị. Apụtara m ọkwa nwanne nya ahụ ọtụtụ ndị mmadụ na-akpọ m na phone na Maazị Nnamdi Kanu gbara m akwụkwọ na court, which is okay. Mana ịchọrọ m ohere a na-agwa Igbo niile na akwụkwọ nwa na-asa agbara m n'ọkwa otu ahụ n'uji hụ ya n'efere mba ụwa ya na social media ka mụ abụkwa Lolo Nneka eji hụ ya. Akwụkwọ ahụ erubeghị m aka wee werekwa ohere a na-agwa Maazị Aloy Ejimakor ji nọmba m, Kanu nta Kanu ji nọmba m, Mee Kanu ji nọmba m, Maswell ji nọmba m. Ada ama ihe ama because nke a na-ewucha na nke agbara ya akwụkwọ na court o wuchawana. Because ahụ m na ha achọrọ ịdị na-ekipụ Maazị Nnamdi Kanu in the news. Ọzọ ka ha ga-ebupụtakwa ugbu a na a na-achọ ịsavụ Lolo Nneka ahụ dị ya. So biko ana m ayọ ha ka ha were nọmba m nye dị believe. M gara ya like ịnata dị akwụkwọ asavụ m ya, m ga-anata ya in person nọ n'ebe ahụ mee vidio gwakwa Igbo niile na asavụ gom na m enwetago dị akwụkwọ asavụ m. Ụnụ mana ihe m ji na sound warning na bụ na ụnụ mana barrister Aloy Ejimakor ọwụ social media lawyer ka ọ na-anụ ikpe and ihe na-ewute mgbu enwebeghị nke owin ma nke social media ma nke court. Mgbe a na-achọ ya Maazị Nnamdi Kanu na court, ọ na-aka ala ike ịpụta na social media na-ekpe dị ikpe karịa ikpe ya n'ime court ebe a na-ekpe. Nigerian government lawyers na-ekpe nke ha n'ime court, ya mapụta na social media na-ekpe nke ya. Ihe a ka o megidere Maazị Nnamdi Kanu ji wee nara ya dị case werezie aka ya kpewe. So Maazị Nnamdi Kanu na-adọ isi onwe ya n'ime court, Aloy Ejimakor na ndị otu ya a na-ekpe nke ha na social media. Ụnụ hụ na ote ya bụ ikpe chi wee ga eventually oluzo wofuli oluzo mana court luzokwe mana social media. Ile anya ụnụ ga-ahụ na ikpe ahụ Maazị Nnamdi Kanu etinyeghị defense. Na appeal court a na-agara ugbu a na adị m sure na enwere defense, mana ha ekpewekwe ya na social media as usual. Ọ ga-ewute m hinne ma ọ bụrụ na ikpe nke m arụkwa na social media maka mma ha ekwede safe ngaghị ekwede ekwe. Ọ na-adị ihe izi ịwụpụta na-ekwu ihe masịrị ha. Oruzie na defending na ha atiwe show me the law. Oruzie na defending na ha atiwe you cannot try me under a repealed law. Ha na like public sympathy. Chefuo na public sympathy cannot change the law. Public sympathy cannot change usoro eji ihe niile nwere usoro eji eme, you know. So mụ abụ Lolo Nneka adị m ever ready idefend onwe m. Ahụ na m agụtatụla m ole m gụtara na social media ihe ha kọgadị ihe niile ha kọgadị ahụ already nọ na public domain. Ọwụ m bukwuru ya nụ aka na-ekwukwa eruo taa ihe niile ha dịrị to show you. Ihe na-ewute m onye a na-apịtọcha ahụ Maazị Nnamdi Kanu at this point in time. A na-apịtọcha ahụ ya too much and ngaghị ekwu much n'ihe gbasara anya bụ ikpe because until m ahụ na akwụkwọ m kweta na agbara akwụkwọ na court and ụnụ mara na ihe court awụdị ha kwesịrị iwu public discussion, you know. Ịpụta n'ihe discuss enwe ikpe na-aga on gị bịa n'ihe discuss ọ na-awụ court contempt. So maka ndị na-asị m evidence nke a, don't worry. Ebe agbara m akwụkwọ na court ọwụrụ na social media and m ga-aga zaa ya na court, you know. Ihe awụ ihe m nwere ike ikwu na that one. Na ewere ohere na-ekene all my fans. Ụnụ dị wonderful. Ụnụ le anya agbara m nkịtị enwe ihe m kwuru much na that thing because ahụ m ya sị ọ dị laughable. O mejekwu m ihere. Ọ bụrụ na Maazị Nnamdi Kanu wụrụ nwanne m ọ ga-eme m nnukwu ihere, mana dị ụtọ na ndị otu ya ha awụ ndị propaganda, you know. A na-ekwu defamation of character. I hope na mgbe mbido defend onwe m achọrọ m ndị Igbo ibute emotion ha because m ga-adị brutal. I will defend myself and I will be brutal about it and I hope na ndị Igbo ga-ebu ya maka ndị ga-apụtazi ugbu a na were weta emotion chọwa ka ka hapụ nke because already
enwego ndị na-akpọ m na fon sị m ka ngwanịka sị ya ndị otu ha damanshi Sokoto na-edere m ihe nwa na odere m ka ejikwa emezi ewe ya nwa ya ana m ajụ na ọwụ na agịdị m aga na court defend ma ọ bụrụ na ha gbara akwụkwọ nwa na-ekenesi all my fans na-ekene ụmụnne anyị ndị nọ n'ụwa niile ha ma ndị m na-ekwu otu ha ji wee pụta pụrụ wee defend am na-ekenekwa Igbo niile ka unu ji wee na-enye aka ịhụ na ihe na-aga ọfụma ka were kweghara aka na-esikwa ọnwụ na-asịkwa na ọ dị mkpa na ndị okenye anyị ga-elite na-etinye ọnụ n'okwu tupu ihe emebi ọka ahụ nka ga na-ekwukwu okwu ahụ enwere series m chọrọ ime m na-asị ihe ọjọọ gba afọ ya wụọ omenala obodo ndị okenye nọ ihe ọjọọ anaghị agba ya afọ and I will continue on that, so I will not be distracted by nonsense a na-ekwu maka na ọ bụ onye nwere efe na ayọ akpụ. Ndewo.